Dịka ala Naijiria na-emerube ọgbụgba afọ 62 o ji nwere onwe ya n'afọ 1960. Ndị ọ na-elu n'okwu nakwa ndị eji okwu ha agba izu n'oge ha na-eziga ozi ịtụ mmamma nyegara ụmụ afọ Naijiria maka ya bụ mmemme tara ụta kwuo n'ihe iche aka mgba na-echere ala Naijiria bụ nke hibere isi na-enweghị ezi ndị ndu mara nke ekwe na-akụ. Onye ọla ya bụ Valentine Mbadogha ji akụkọ a wee bịa n'uju. Dịka ọ na-etinye ọnụ n'etu o si metụta mmepe dị n'obodo Naijiria kemgbe Naijiria nwere onwe ha n'afọ 62 gara aga, ka onye jibu ọkwa onye nnọchite anya ọgbanta vootu nke Anambra Central n'ụlọ omebe iwu etiti bụ Sinetọ Victor Ume kwupụtara na obodo Naijiria bụ nke ga-aga n'ihu na ọ bụrụ na enwee ezi ndu ndị nke ga-ebu ọdịnamma nakwa ọganihu obodo n'obi. O mere ka amata na obodo Naijiria bụ nke Chukwu gọzie n'ụdị dị iche iche ma kpọkue ndị eji okwu agba izu ka ha jikọọ aka ọnụ chebe echiche ime etosi metụta ọdịnihu ala Naijiria. N'aka nke ya ka onye ji otu apụga azọkwa ndọrọndọrọ ịnọchite anya ọgbanta vootu Oyi nakwa Ayamelụm bụ Lady Mori Ngwacham rụtụrụ aka mkpa ọ dị ndị Naijiria ijikọ aka ọnụ wee nụso ihe na-echere ha aka mgba ọgụ, ebe ọ kọwara na afọ na-abịa abịa bụ afọ 2023 bụ oge a ga-eji mee ndọrọndọrọ ma kpọkue ndị Naijiria ka ha gaa n'ihu ịhọpụta ndị ndu ndị nke ga-agba mbọ ịhụ na obodo Naijiria ga-aga n'ihu. N'okwu ya ka otu onye eji okwu agba izu bụ Chief Azubike kwa ọzọ onye nke kwararịrị banyere ihe na-echere Naijiria aka mgba lụtụrụ aka mkpa ọ dị ịgba mbọ hụ na ọdịnihu Naijiria bụ nke ga-akawanye mma ma mee ka amata na ọ bụ ihe onye na onye ọbụla ga-etinye aka n'agbanyeghị ụka onye na-eje, ebe onye si ma ọ bụ asụsụ onye na-asụ. Ala Naijiria bụ ndị nke nwere onwe ha na mkpụrụ ụbọchị mbụ ọnwa Ọktoba afọ 1960 ma kemgbe ahụ ndị eji okwu agba izu ka na-ekwu na ọchịchị ala Naijiria bụ nke kwesịrị ka enyocha ọfụma. Site n'Awka, abụ m Valentine Mbadogha.